Ah, babe, Hada. Onye Hada. It's Onye Hada. Babe, Hada. Babe, ya Hada. Babe, ya Hada. Come on, subscribe for that place. So can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bang. And watch it ya get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Ele bleach ni tege mene baraga okwa. Huh? Kehe we shot again. Why are you laughing here? Why are you laughing here? What pakanga hinsha you mamre? Tanwa. Whatever verse, Bia. Whatever verse. Whatever verse. Whatever verse, Bia. Oh, you came side. Oh, you get out of this place. Oh, I got a conversation. Got you where team came back. Bupu Robbie, Bupi Hahi Budishi, Bianga Feta, get Bupi Hahi Bunishi, Bupi Hahi Bunishi. I said, get Bupi Hahi Bunishi. And we have Munisia and we had a young Kena Bramba for. Get it here. Obuana, Imobudia in Abramba, Omaka Chakasraya. Face go there front to Tamshi facing him. As what now? I can make sure to get front. I lay hit on the claim on an Ejeka Modan Nak, Imata Sunday, come modern. Oh, I lay him very claim on an I lay him very from New Yami. Get one. Get one ice cream. Get one ice cream for your sugar. Come get Honam say Yami. Come on, get out of this place. Damn it, here get this will be from get out of. Good afternoon. Yeah, but you made an interview. I'm not joking here with you people. I don't have a taco share. Taco share that your head say now. Me put togi here. Look at that smiling face. Huh? What being gone when I went and got that taco share besa. On Holland, we get church. On Holland, no, we get fact. When you're ready. With a phone out the window like a pilot talking Ramazo. As one a bupu cha. One being gone may put together. Put that to check on dear. Ebranga ya uruba kemo ega ti akanika. Uba kemo ega wala kabeshe party no gidi mika. Good afternoon, sir. You know Beba. Yes, sir. I will take a serious minded people they should behave. Otonya Biara yasim yes sir. Without touch lodge. Ya three focus, ye quetri man in human auto. Ye quetri, no laughter, nothing. Ya three focus, ye quetri man in human auto. Ya focus. Uno bia you na pasari me we. Eh? Come on, power tap in Nenweghi power tap from. Akwe mani hawala mrenga na bara social media nina. Yes, sir. Nga ni no me yentav.
Ede afole 24. ya de we phone na na get bila talk la maso. Weapon aka na dog. Get cross straight. Weapon aka na dog ahụ get cross straight. Cross straight face nga. Face ihu nga isha anyu amamre nga face emu nga. Were nga isha anyu amamre chewe ya n'ihu m. Chewe nga isha anyu amamre n'ihu m. Lara mazo. Lara mazo. Lara mazo. Lara mazo. Tata. I fell out was telling you, even a better side they roll like. Wala mgbe epo ị gaga n'ụzọ nkịta taa gị. Mba. Ha? Mba. Gịnị mekwe na ike gị ji yie lada? Ha? Oh, wa Kechukwu kere m. Bịa were phone. Akwesị m gaa n'iru mewe gị interview. Yes, sir. Iwu onye ebe? Enugu State. Ebe na Enugu. Nsukka. Ebe na Nsukka. Edem. Esh, tewe ihu ga ahụ ọfụma. Nọrọ otu nga na. Achọ m dati mbie. Abịala nga bụ imere m mbie. Sorry, Nọrọ otu sir. nga. Ịkpaso m igwe na maka Chineke nna m emeghị ihe m mere ndị ụwa. Kpasala m iwe nga. Nọrọ otu nga. Asị gị kwechiri. Ebe na Nsukka. Edem. Ebe na Etem. Ozu. Ebe na Ọsa. Ọgụgụ. Ị mụọla nwa n'ụlọ unu. Mba. Gbaa ahụ eze gị. Akwụkwọ ọdọga nna gị. Mba. Nne gị ọwụ onye akwụkwọ. No, sir. Ha dị ndụ. Yes, sir. A nwere onye ara gbagha n'ụlọ unu. No, sir. Ụmụnne gị ọ dị ole? 6. Iji amị aka. No, sir. Ị gagide n'ụzọ mbụ ga-enyo ahụ ndị na-agafe alewe gị. Mba. Ị nọrọla n'ime moto nga driver na passenger onye ọbụla nọ n'ime moto 18 seaters ka ị tụtara ahụ nyọ nga ahụ nwe onye ma. No. No, sir. It's church here remove you. I'm not joking with you. Sorry. I'm dragging me now publicly. Maybe I'm gonna tackle him. I'm sorry. And when I'm getting on day, you go and when you get what is when you walk. Mba. Get and walk on I or Yalam Bogi say Vahia Mugu 1, Mugu 2, Mugu 3. No, sir. Egarola Kwama Hatu. Mba. Get a canaro. Ana m amụ isi, ana m eme hairdresser. Onye gwara gị ga mụọ ka esi eme hairdresser. My mom. Ọ ihe nwa gwara gị. Mmaga nọ n'ụlọ unu na. Mba, m na-enye biro. Ọ m na my senior sister bi ebu. Ịlụọla ọgụ na ime ahịa mbụ. Mba. Ịlụọla ọgụ okporo ụzọ mbụ. No, sir. Ka ebi shi na-awọchị m. Enugu State. Ụmụ nwoke ole tara gị? 3. Mmadụ atara gị ka ihe ha gwara gị ha ji taa gị. Ehe like Ndị ataghị gị nwere nke na ị na-agba abịa n'ụlọ unu. Mba.
In another woke up or get to woke go and go be like Lagos, Abuja, Aba. Bad magafa. People up well in a one ulu no America Pagaco woman. My sister. In a shush. Mba. Woke at that raga, how can it? Chikwebuka. Emma. And Ejike. And when I get the guy gets the Anya go. Mba. Can him any Jolly Luti? I just try settle down. Genotype, okay? Ejebem je checking. Imagine genotype, okay? Opatran now, Baliaga, in a test, Gaga, genotype, hepatitis, BP, sugar, eh? And I never I am as a matured woman, you could say my hair basra hoge. One you will an take care here, Nana, my body system had to be matured. Nah, Okay, sir. Okay, sir. and I tag a joke, but I go without. I'm a joke. But for him, time without. Oh, you track without on your email. Mba. A label on your saria. Na tissue. Not tissue. Huh? Yes, sir. Tanya Srebe. Na Na tissue. Was one saying that tissue with a clean new telegraph. Mba. Ajere Messiah. And when I'm walking in a lego, you got wear a weapon. Mba. When I yell and we tear him by Hatagagi. Babe Hada. And you had that. It's on your had that. Babe Hada. Baby, I had that. Baby, I had that. To went with man there. Oh, yeah. Baby, you're so sweet. I'm coming. I'll go. I have a phone number again. 080 2870. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am banging. You watch Italia get back. You just know what you have to share the game for what? Subscribe or for this place. 080 2870 9771. Mmadụ gbọọ gị sị gị bịa visit ya agakwala onye ahụ dị serious ya bịa hụ nne gị na nna gị kwena na ihe na-agwa gị. Okay, sir. Thank you, sir. Mwah.